ndị Ezeawulu village Nibo kansụl ime obodo Ọka South nọ na nso a wee bupụta udu ihe niile eji enwe obi aṅụrị wee merube mmemme Ezeawulu Day. Ya bụ ihe mmemme were ọnọdụ n'ogbe enwere na be ha ebe a nọ wee gbape akatamkpu na Ezumezu obu Ezeawulu. Ngozi Obileru na ebe a wenetara anyị ozi aka isonyere Ngozi. Nwere ọtụtụ ihe ngosi emere eji wee mee ndị mmadụ obi aṅụrị n'ụbọchị ahụ, nke gụnyere mbupute nke ndị otu ọgbọ, mmọnwụ dị iche iche gbakwara, nke gụnyere ijele, ugo, ịzaga nakwa mmọnwụ ndị ọzọ. N'okwu ya, onye chairman Ezeawulu Village Chief Samuel Okafọ kwuru na ya bụ mmemme bụ nke emebeghị n'oge na-adịghị anya n'ihi ihe nke a maọbụ nke ọzọ, ma kọwaa na ha ji ụbọchị ahụ ekene Chineke maka ngọzi ya n'ebe ha nọ. Dị ka ọ na-ekwu na obodo Ezeawulu bụ nke izizi bụ ụzọ lụsị ụlọ ọgbakọ hall, kenere ndị Ezeawulu niile maka agbammbọ ha. Onye isi oche na ya bụ mmemme Chief Innocent Akụvuo kwuru na ọ tụrụ ya n'anya na ihe ndị Ezeawulu na ndị ndu ha na-emepụta, ma kwuo na ịdịkọ n'otu na udo dị ebe ahụ bụ nke ha ga-aga n'iru na-edobe. N'okwu nke ha, ndị eji okwu agba izu na Ezeawulu Chief Kodilichukwu Okelekwe nakwa Omeligwe Ele kwuru na udo na agamniru nke batara n'obodo ahụ bụ nke dịbu na mbụ ma bụkwara nke ga na-aga n'iru. Onye isi oche kọmitii nchịkọba ya bụ mmemme bụ Maazị Emenike Nwalọ nakwa onye odeakwụkwọ ya bụ Maazị Afamefu na Ogbunike kwuru na ịchịkọba ya bụ mmemme abụrọ ihe dị fecha, mana ha kenere Chineke etu o si mechaa ma gaa nke ọma, kenekwe ndị bịara ya bụ mmemme n'otu n'otu.